Omenala Igbo mara mma nke ukwuu. Nke a pụtara ihe n'ụbọchị a ndị Akpaugo mere emume Orie Ndị Uvu na Oriemba nke dị na Nkanu West n'ime obodo Enugu kpọmkwem. Maka na na-ejicha ji ọcha ọfọ mechaa omenala ya na-eso ekebazie n'oge Mbajan erucha n'oge Mbajan ekebazie akpaka oge maka na ụkpaka oge a na-ekwu okwu ya mgbe oge eru ma nwata ma okenye onye ọbụla ga-asa akpaka oge maka na ife a na-akpa bụ na-echi ma nshi ife ọfụta bụ na anyị ga-abụ ọgaranya, anyị ga-amụta, anyị ga-atụta, anyị ga-eweta maka na mkpaka na-agba n'udu mmiri agba n'ọkọchị. Ife anyị na-ekwu okwu ebe ife nwoke ji bịa ụwa mkpụkpụrụ efu atọ ya bụ dụta, mụta, weta. Enweghị onye Chineke kere n'ụwa anụwa ka ọ bụrụ ụbịam kama na ọ bụ onye na-amaghị ebe o si wee bịa ụwa ife na-echi na ndụ na-ege mmadụ ji akara aka mana taatụ na ife anyị bịara nweta bụ akara aka nke anyị maka na ọ bụ ebe anyị si wee bịa ụwa ka anyị na-ata akpaka nweta bụ ka anyị na-atata ife ọma taatụ n'ugbo oge bụ oge isi atata ya na akwọ, atata ya na nkwọ, atata ya na eke. Nwoke egbochi nke anyị, nwaanyị egbochi nke anyị maka na onye ọbụla so Orie Mbajan na-echi ma nshi nwaanyị na-azụda achị mgbe unu na ọmụmụ bụ nke akụ na ụba bụ nke ogologo ndụ bụ nke n'ibe m na-efu ofe bụ ochi na Orie Mbajan na-eso onye ọ bụ ka aka anụ ntụwụrụ anyị ibe njisi onye ọ bụ ka arụ ntụwụrụ anyị bụ aka ihe enu onye ọ bụ ka agwọtaghị ya n'ọvụ kekwara ka m gwa unu onye na-agwọ ọgwụ dị iche, onye na-eme omenala dị iche. Ife anyị na-eme bụ omenala na ọ bụghị ọvụ ka anyị na-agwụ. Omenala Igbo abụghị ọvụ. Ọ bụghị ọvụ. Omenala Igbo bụ ịchụ aja. Ọvụ bụ nsata ka anyị na-asate. Ndị Igbo satara ọvụ asa. Igbo bụ omenala. Igbo bụ ọjị. Ọ bụ ọjị bụ isi. Ọjị harụ. Ọjị onye ọbụla ji ọjị na mmụọ na-egugu gụwere ọjị kee ya n'ihu obi eji ya oyi maka na ọjị bụ isi n'ala Igbo niile. Ịgọcha ọjị mma ya esoro iji atụchie. So omenala Igbo abụghị ọvụ. Ife anyị na-eme bụ ọdụbendụ maka ọdụbendụ ada adịra njọ. So ife anyị na-eme maka ọdụbendụ ọ bụ ka esi meta ka nna ji wee meta nwa emeta ọ da-awa awụ. Anyị na-eme ọdịbe nke ndị Igbo bụ anyị na-atụ ugo ebe ọmaba atụ ugo mba na nka na ọbụbụ ezi ọbịa bụ n'ọwa ebe ọma nụdị anyị ebe ọnụ udu n'ime ịbụ ọjị ịmana ji bụ mmadụ, ji bụ agụgụ mmadụ, jin ọ agụgụ mmadụ ka ọ nwoke dị mkpa bụ ji. So ya kpatara ojiji ọ bụ ji ka anyị ji eme omenala eji gosi na Igbo na-akwaru nwoke ugwu ada nwoke bụ isi. Obodo nwoke na-anọ n'ime ịma na nsọ mmemme. So nwaanyị nwoke na-anọdebe na bụkwa adịghị wụọ n'ofu. Ọ nwaanyị nọrọ nwoke anọdebe nwaanyị ọ bụla osogodo ike ọ ya kpatara anyị wee wee ji na-eme omenala. Ana omenala bụ ọdịnala nke be anyị bụ otu anyị si ekperu Chukwu Okike Obiọma. Anyị adịghị ekperu Chukwu Okike Obiọma na ntụntụ akwụkwọ, anyị adịghị ekpe Chukwu Okike Obiọma na ịsụ berebere niile. Anyị ji ọfọ n'ogu ka ndị Igbo ji eme ife, ọfọ n'ogu ka ndị Igbo ji eme omenala. Ya kpatara ebe oketa ọ bụ nọ na chọọchị ka anyị pachi nje ọ na-erute anyị eke pasta bala egwu a na-eme anyị ịwa
mana ebe ọkịta ma onye na-ejiso ojitu patagin sege ma onye so patagin o sege ejigosigo na omenala dị na mbụ dụta ibe ndị mbụ ndị agada ndị mụrụ jide bụ omenala bụ mmekọrịta na okwu obi onye na-eme omenala na-egwe ntaka na okwuru n'ime egwu onye na-eme omenala na-atakashi na ekworo ọ bụrụ onye omenala onye omenala adịghị eme ofu ozu ọmaha ama ọ bụrụ onye omenala omenala Igbo be anyị ka anyị na-eme and tata anyị na-eme ọ ga-abala anyị mụ na-ekwu onye ọbụla bụ onye Igbo ọ bụrụ na ndị bụ na adịghị eme omenala ka jee weta omenala bụ unu echekwa na ndị nna gị na-eme chọọchị okwu onye Igbo na-abụghị omenala ka eji bụrụ omenala ka anyị ji wee bido mgbe gboo omenala ka ji wee shida anyị be anyị ọ bụrụ na ya eji omenala shida anyị be anyị earthquake a na-eme na anyị ekwuru ka ebe a na-akọtachi na anị ọma jijiji na-eme anị ọma jijiji a ga-eme na be anyị ọma jijiji siri ike anyị be anyị bụ anyị ka na ihe kpatara bụ na anyị ji ekwe ọcha na ezigbo okwu ọnụ otu a ka ọ ga-adịrị anyị ruo mgbe ebighị ebi ọmụ bụ nọ nso wee ga anyị aka ugo